si afio ọka isi emi ya n'ebe a n'Odenigbo. Kedu nke na-eme mmiri wee zoo taa? Mmiri zokwa taa o, makwa maka ebe isi na mmiri zoro nnọọ. Kama na ihe na-ewute bụ na m atachaghị afụ m kwesịrị ịta, mmiri wee bịa zoo wee sị kedu ife bụ ife nka. Kedu nnọọ ka o si eme, mana o nwere ihe ome maka ya bụ mmiri bụ ihe anyị na-ekpe ekpere ya sinsi o wee mechaa wee bịa zoo nnọọ ụbọchị nke taa ka anyị makene na anyị ga-afụ nnọọ vegetable ịmagwara na afịa nri ya na-achịcha green anyị ga-eri n'afịa ka gịnị wee mee ka anyị wee dobe arụ anyị ọfụma maka na anyị si na gịnị mee health is wealth. Ịchọkwa ka arụ dị gị mma ọfụma ime gịnị, ị na-eri ya bụ ihe straight from ọrụ ubi gị, from farm, maka na ọ bụ ọkwa otu a ka ị ga-esi wee dị n'ogologo ndụ. Ya mere taa na echi mechapụ anya ị ga-afụ n'afịfịa pokopoko otu a ka ọ ga na-esi na-ama mma n'ime afịa. Igochara ya anyị ma na ihe niile garaziri ọnụ fuel wee na-adazi 1000 plus 1000 plus. Ọ bụfụrụ anyị bụ ndị Igbo, onye njem ọnụ, ndị njem ọnụ, anyị ga-survive. Onwe otu ọzọ anyị ga-esi wee mee, anyị enweghị a choice. The only choice anyị nwere is to survive. Anyị ga-survive no matter what. Mana etinyebego ọnụ na anya bụ okwu ka anyị marụ na onwe ka a ga-esi wee nyere anyị aka maka na anya bụ ife afọzi ka anyị ga-esi wee mee. Anyway, nke m ịmaka nsi eme ya, ana m ewetara gị ebe a everyday Monday to Friday from 4 till 6 n'ime Odenigbo ka anyị na-akpa nkata ka ụmụ nwanne, ka anyị na-eme ihe ka ụmụ nwanne, ka anyị na-emejere onwe anyị anya na-asị tupu ihe dị gị n'akwa na ọ dịrọ mma, wepụ ihe dị gị n'anya ma okwu nke ikwu n'ọnụ, maka na anyị na-eneta onwe anyị anya n'ebe a ka anyị na-akpa nkata ka ụmụ nwanne were okwu anyị niile ndị nke bara uru wee mee n'ihe. Afa mba ntị Chinazụ, echezọkwana na ọmụnwa bụ draiva gị. M ga-eburu gị ndị ọma, ụmụ ọma, onye ọma na-ege m ntị, buru oge from 4 till 6 maka na m enwere choice. Mana ịma na ọ bụrụ na ọ bụrụ maka gị, Aunty Chinazụ ama nna ebe a, Aunty Chinazụ ma m butelu gị a juicy story. Mana onye nta akụkọ ka mgbe ọ gwa m nsị akụkọ ọbụla otu ọbụla o si eme, m ga-ebute ya gbara ọsọ chịrị slippers n'isi bịa n'Odenigbo na-enye unyi otu o si wee dị. Mana ka hapụ ikwu ogologo okwu maka na okwu adịrọ n'ụka mgbede. Ndị ma na program anyị a bụ program mgbede, so ogologo akụkọ adịrọ n'ụka mgbede. Mana otu ọbụla o si na dị agakwana ebe ọbụla na-anacheta azụ ka nje kpọrọ unu egwu Anyi dance featuring KC Igbotik. Egwu a bụ egwu nna-enyi mana everyday na-akpọrọ unu egwu a maka na egwu a bụ egwu na-agwa anyị that as ndị Igbo na ọlụ bụ ọlụ. So long as na ọlụ a wetara ego n'ọlụ anyị ga na-arụ. Onye sịkwa na ọrụ anyị enweghị isi, ya bịa bute isi ya tinye ka anyị maa na oge enwe isi. Nke a kpọcha mkpọrọ unu Flavor Igbo amaka ka m wee kenezi unu, nabata unu ọfụma. Anyị wee gbazie egwu ndị ọzọ tupu nnachiata azụ wee gwa unu ihe nji maka ya wee bịa maka na mmadụ like let the cat out of the bag. Kịta agakwa n'ebe ọbụla chelụ m na nnachiata azụ Volt 104.3 FM na steshọn niile kịta. Ndewo na-abịa. Yeah!